Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọikpe nọrọ taa buje okwu ikpe nara nasa El-Rufai n'aka ebe gaa abalị 14 nke ọnwa a dịka ọ gwara ọkaikpe ahụ na ikpe amaghị ya n'ebubo niile ụlọọrụ ICPC mere megide ya. Ka ọ dị, ụlọọrụ ICPC ka kpọchiri ya n'ụlọ mkpọchi ha. Odeakwụkwọ mgbasa ozi pati ADC Bolaji Abdullahi na-ebo ebubo ugbu a n'otu onye minista n'ọchịchị gọọmenti n'Igbo na-atụ atụmatụ inyere pati APC aka tinye ọgbaghara n'ime pati ADC dịka ha hazirila njegharị iwe ha gobiri ọha mmadụ ndị ga-eso na ya bụ nke ga-ehi odo echi bụ Tọzdee na Abuja iji kpọọ oku ka onye isi oche pati ADC David Mark rituo n'oche ọrụ ya. Ọgbaghara ọhụrụ esepụtala isi na Jos steeti Plateau dịka egburu otu onye taa n'ime otu ọchịchị kansụl ahụ nchinchi jiri na nso nso a. Maka ọ dị, ụlọọrụ ndị agha amị agọọla ụkwụ ha n'aka ha na-ebubo otu onye ndu ndị ntorobịa na Jos North na-ebo ha bụ nke o kwuru na ụfọdụ ndị agha amị nyere nchekwa tara ọchịchị gaa n'ebe ndị omekome na-eji ndụ ọha egwu ahụ bụ ndị wakporo Jos North n'ụbọchị ụka gara aga. Onye hiwere ụlọ ụka Living Faith Worldwide Bishop David Oyedepo akatọọla gọọmenti ugbu a nakwa ụmụafọ ala anyị ma rụtụ aka na ya dọrọ ha na eze aka na ntị megide itinyere vootu ha n'aka ndị ndu nwere mmasị ịkwafu ọbara. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.